Igbo mụrụ nze m ọzọ ekene m. Asị m unu abọra chi. Asị m nke onye chi na zere agụghị ụzọ agụghị ọnụ. N'ụbọchị taa unu na-anya ife onyonyo dị n'elu, unu ga-afụ ndị nji maka fa wee nọ n'ụbọchị taa. Nke mbụ bụ the great Ayaliya na Nando. Nke abụọ bụ gịnị? Okongwu Dibia. Nke ịtọ bụ gịnị? Arusi ego, mmụọ na-apụ apụ, mmụọ na-abata abata. Nke ịnọ bụ gịnị? Onye eze Jesus, aka na-asụ ụsụ. Agha akara aka ama ndị nwata nwa ngwuro. Unu na ife na-ekwu. Unu na-anya since ife na-eme n'ilu akwụkwọ. A na-ajụ ọnwa mgbe eke juru ama ha akpụ ka ọ na-agụpa dịrị adịghị nkọ. Mana onye injinia wee bịara n'ụbọchị taa gbopụtara anyị n'iru akwụkwọ bụ gịnị? The great Ayaliya Nando. Ya bụ ife nji wee bịa bụ maka gịnị? Na ọ ṅụrụ iyi si na Okongwu Dibia ama ndị ndụ n'ụwa. Wee na-ajụ Ayaliya ọ gịnị na-ese? Olube na nke otu a eso nwanne nwoke bụ Arusi ego wee na-agwa gị ịbụrụ onye omenala. Na-eme ana n'idu ọfụma ka ị wee mata onye na-ekwunu. Onye omenala anaghị ebupụta onwe ya n'ezi. Na-enwe obere nwa ije yichasịala akwa si na ị na-atụ ya n'arụsị. Mana ka m gwa gị eziokwu, ọkwa Okongwu Dibia bụ ife kwụ ya gị n'ọkụ. Ịmara ya. Okongwu Dibia akọtugo ka ife niile si wee dị. Mana o nwere ebe m na-ata gị ụta maka ndị be anyị si na tupu ị na-ama mbụ n'ihu iji evu ụzọ mee gịnị? Zi Igwe. Okongwu Dibia kọwara ka ife niile si wee mee. Ọ bụrụ ife nji abịa n'iru akwụkwọ ebe a kọwa. Ịchọ ịma ife jee na ife Okongwu Dibia. Mana ọ kọwara na ọ na-akpọ gị nwa nke ọrụ kụrụ maka anyị kwuru si na a na-arụ ọrụ si ekwene ka ụrụ ka n'ọrụ maka ụrụ ka n'ọrụ nyepụ na aka awụwa. Ndị niile unu lụchara ịchaka mmụọ fete n'inu akwụkwọ na-ebe dị na-eme mkpesa. Mana na ọ bụ n'ife onyonyo Okongwu Dibia ka ụfọdụ si wee mata onye bụ iwe rụọ alfa anya bụ ọrụ. Nke rụcha alfa anya bụ ọrụ ịrụrụ wee kụwa fame gịnị? Fakpọwa Okongwu. Nke ha kpakọtara Okongwu wee kpọba gị nwa na ife akarịa na onye a na-eme na ebe obube eju na Iman Pik maọbụ ịsa Okongwu Dibia. Ife akarịa arụ izuzu na igirige karịa Okongwu Dibia arụ. Omegịnị? Ofete n'iru akwụkwọ kwuru ọnụ ya. Oruzie ka o kwuru ọnụ ya ịchụ ha gawazie ya. Bịa megịnị? Bịa summon it in your date. Gbaa ya akwụkwọ na arụsị. Ọ bụrụ na ị gbara ya akwụkwọ na arụsị bụ isiokwu na ikwu na ị ga-ekpochapụ ezinụlọ ya. Na onweghị ife na-eku ume ga-anọ n'ezinụlọ ya na ata ga-agba n'ezinụlọ ya. How dare you? Oga, how dare you? Matakwa amata na onye ara na-akwụ ha n'ezi nwere mmadụ. Ọ chajago. Ifugo na onye eze Jesus ebinigo. Na-agwa gị na Okongwu Dibia bụ nwanne nwoke. Agha akara aka adịghị eri ngwuro. Ụmụnne m gbasara m ozi a. Sonyere na agba nke abụọ ya. Agba nke abụọ ya ka m kọwapụta ife onye eze Jesus kwuru. Ma tụsara m ozi a. Sonye n'ife na-eme na my YouTube page. Tienụ m akara subscribe at Maazi-UC. Ndewonu.